Igbo ndị ọma, ekele m unu. Aka bụkwa obere nwaada Chimapụta Nwoye. Abịara m ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Odumoodu, nke mkpọbiri ya bụ ọdụm, nke pụtara lion na bekee. Onye ọchịchị ụmụ anụmanụ niile bi n'ọhịa. Na gị ka chi nọ mechie okike ụmụ anụmanụ. Ebube gị dị gị n'anya, dị gị n'ajị, dị gị na mbọ, dị gị n'eze. Ibujuo n'afọ, ịdọnye ahụ, dọnye olu. Ibigbọọ n'ọhịa, ihe niile mara ọhịa ekwukpọọ. Iwere isi atụ tatụ atụ ụtụtụ, igwe kpado mgbada mgba mgbede. Selense gị karịrị ị na-eri. Anụ adọgbu ọhụrụ, ọnụ gị anaghị ezu. Sekense ha karịrị bụ dị ị na-eche, ọbụla dị agwa owuru anaghị eru ha nso. N'elu enwere ọdịka ọ dị gị. Enetipụ anya ahụ ihe eze nwugo na-eme. Enebi anya na mmiri ahụ ihe agụ iyi na-eme. Oke dinta mara ije ụkwụ gị. Oke dibịa mara uru mamịrị gị. Oke mmadụ na-eyi akpụkpọ gị uwe. Odumoodu, mana ndụ mana ọnwụ, egwu dị na mbara gị. Ka ewesịa.